Ọhaneze ndị Igbo ekene mụrụ n'ụbọchị nke taata biko na eji m okwu wee bịa unu cheta etu mgbe anụnwa last year na onwe ihe na-akpọtụ n'ịntanetị na onwe one boy bịa see tattoo akwa ọkụkọ n'azụ ya na ụlọ ikichacha akwa ọkụkọ wee see tattoo ya n'azụ ya. Mgbe postu early this year wee sị na o nwekwa another guy tile akwa ọkụkọ egwu akwa ọkụkọ nyere ego. Unu check my video na this channel unu afụ mgbe video entitled akwa ọkụkọ deceived me. Ndi Igbo, I am sorry. That guy mechi onwe ihe ọfụ na akwa ọkụkọ ji wepụta o tichara egwu ahụ ya na akwa ọkụkọ anọlụ hụ nwa na-abụ. He started seeing some things and some backlash he received even from his village people. Omenala Igbo ozigbo gairu. Ever since then, the mmadụ forgive well. This guy na chukwu maka keta also akwa ọkụkọ na ahụ ya. Is among the first 3 people say akwa ọkụkọ n'azụ ha decha afa. Kita ọpụtago wee kọwaa sị na nna na o regret waju emenya bụ ife. No like chichara akwa ọkụkọ ọfụma. Maka na ọfọ ya si young boy na-abịa ka o liberate ndị Igbo. Na-abịakwanụ ka o kụziere boys wee. Maka na-ekwu ya ihe ọbụla mmadụ kpatara na mpụ na-agwa ya na mpụ na-agwa Igbo ndị Igbo anyị achọzi ịlụ ọrụ especially our young boys na our young girls achọzi ịlụ ọrụ. Ụmụ nwaanyị na-atụkwuzi ọrụ, ụmụ nwoke na-atụ. Ụmụ nwaanyị na-atụ ọrụ na-agba n'ezi. Ha na-eli from both side. This guy ticha akwa ọkụkọ n'azụ ya wee pụta wee kọcha ihe ya na-akwa je wee sị na pọ ihe niile o mee for the fact na ọ laikila akwa wee kara obi wee gwuo ya oyi ihe niile ọ tụbara anya o ji wee jee di ya mmụọ nke wọkụrụ papa foul na gị confession kunofu ka the boy si wee kọ ihe ya na ihe chere mgbe ọ ga na nke akwa ọkụkọ. Amara m tattoo o mee n'azụ oyi eji iron wee dọkapụsịa ya. Tattoo nakata ise tattoo mmadụ na-arụ onye ngwugodo akwa ọkụkọ n'onwe nke tattoo one dị ya n'ahụ maka afịa. A na-ebidogo n'ụlọ wee pụwa ezi. A na-eji ka isi ahụ ya adị wee mara ka nsị na-adị. Ngwanụ na confession this guy unu fi hope. Okay. Ihe na-ewu 2021 September or October, just between those months. I'm from Ghana. So my brother he had a gas off my to man to so my brother recommend them seminar. Oh man now I'm a Akwa Okuko before. So I'm not here on Facebook and here the man name not the Sean the man the sharp. It's okay. I wasn't a man with a wedding as in a woman enough money that Yenji gave our assistance of that my brother self because I want me assist because a gym enough money had a lot of man bring better. So I got one Akwa. I got an Akwa. Akwa Okuko Tiwaraki n'ọba. So when they ever I have many faces, many people. There are a crowd of people. Ndị mmadụ jụrụ ebe ahụ. Some people myself nọ gaa. So I bidokwa. First, ebe ịna-ega ebe o si bidobodi first wụ ụmụazị ya. Asị na ịchọrọ ịhụ akwa 10,000 mana ịchọrọ ihe ozugbo 200,000. Ị gakwa onye nke ọzọ sị gị nye ya 15,000. Ị gakwa onye nke ọzọ sị gị nye ya 20,000. Ihe sekwe ya that money ọma ndukwe gị jee hụ akwa ọkwa oduru gị gakwa onye nke ọzọ asị gị na ị ga-enyekwa ya ego. Onye nke ọzọ asị gị na-enyekwa ya nwa ego. To be honest, before hụ akwa anọ m a weekend mana I spend them up to 150,000. Ị na-achị ya ego. Anọ m a weekend from tupu hụ akwa
So Akwa bịa gbalụ m afa, ọ gbara m afa. Ihe ji gbalụ m afa bụ 10,000 naira. So ọ sị na ọ ga-alụ m ọrụ na-abụ ọrụ ịtọ. Na ihe na ọlụcha ọrụ ịtọ na ụzọ ga-akpọpe. Ihe ga-abịa gawazi nke ọma. Ọrụ ịtọ ego niile osisi ọ ga-eji ọrụ ịtọ as in the price of the work. Because that was 221. It was not that cost that time. I said no. Ego ga-eji ọrụ ịtọ 650,000. So no 650 ka ọ ga-eji ọrụ ịtọ. So I will take 650. Alone. But as in time eji alụ ọrụ, the time that it takes is also the time because a ga-alụ taa anọkwenye dịka 3 days 4 days before alụ ọrụ gị ọzọ. Ụmụazị ya niile na-anakwa gị ego everyday 10,000 15,000 20,000. Achịchọ ka akpọba gị ịchọ ịlụ ọrụ taa ọ bụ ịchọ ịlụ ọrụ kwenye ego na akaụntụ nka 30,000 50,000. Expenses na-akarị ego mmadụ na-aba. With other people in there, none of 2 weeks. If you do a lot of more self, then meet as a friend, use contacts and I use contacts. I know come on, I know come never. Now lodge by hotel no close to Akwa house every day. Mad now 4,000, 5,000. You get it in an hotel. So alụcha ọrụ niile ego na-agazi na-calculate expenses mere as for time and for that time na be Akwa ọ na-correspond 920,000 naira. Okay, 920,000 naira. Mbịa nazi that time anachizi maazị na Ghana nozi na because of that thing okpukpe because of gadakwuna nwanyị ilele nwanyị shiri then gazi Imo steeti nke my guy nọrụzi ebe ahụ onyezie m ụlọ si ụlọ one room ya nọrụzi ebe ahụ because ihe nyere m bụ o nyere m 21 days ọ na-enye. So in many 21 days, I know to a month and 21 days I got and I know a month and when you put up out, nothing come out. I don't you put you out, the thing just no look as in because as it was, it is everything is just getting worse. So mbịa na-achịkwa azụ ebe ahụ mụ na my guys I dị almost 3-4 ndị mụ na afa ji bụ kọntaktị m na-arụ ebe ahụ even ofu onye sef mụ na bịakwutezi n'Imo steeti mụ na ya nọrụ then mụ na ya sokwe na-achịkwa azụ ebe ahụ ijikwa ese ka amakwa gbaa ka ọlụ ga-agabe ikwukwo 10,000 before I buy anakwara m 30,000 before akpọbakwa m ka afụkwa ya ọsịsọ les mbịakwa nọrụ ndị bịara last week agba afa ndị this week agba ndị buchago ụzọ before that it will take up to a week or 2 weeks and before ịgba dị afa okwukwa extra then nkụzi extra gbazie dị afa ka mma nwaanyị ọrụ m ada. Okay, that of my two guys they made 4 ID because now on why I made below alpha. The guys say no that go to none of the 7 days when you lie a lot. Not after the 7 days. You say why coach is no only 7 days. No I just now basically the guy why I come on 7 days when okay no carry my more self name of man on the mountain. I didn't make it now tell one she don't remember my yard.
So oruzie nke m wasị m na asị na ọlụ m dị slow, na ite m dị slow, ite obenye m dị slow. No, ihe mere bụ ka na a ga-ebuli ite m ebila ka o wee dị fast. Ego ole ka ga-ebu ebila si na 100,000. Bukwa ebila, that is ego ole, that is 1.something million. Mbuzi ebila that time. See yet, ihe na-eme kwa afford m ma 5 naira. Tidayi agwụ fom ego chichichicha na agwụ afọ m ma 5 naira. Mgbada na-afazi ala ijide sef. So I was totally confused because I trusted the man. Ekwere m ya nkwa moto sef si ya na ọrụ gaziere m na m ga-ebutere ya moto. Ekenekwa m Igbo niile na-asị na ọdịla onye ọbụla na mma na-eneche gị vidiyo anyị na-asị biko bụ eze na-echa vidiyo anyị kabala ya arụ subscribe na chanel anyị, kabala ya arụ gbee notification gị na ụkwa ji wee bịa nke a karịrị akarị na a lot of stories dị that needs to be exposed. Anyị na-ekwu ya na-ekwusi ya ike na time onye ewugo gaa, time akwa agafego. Ya na-emezi ihe na-egbuzi kịta ịmago nkịta na-atụ akpịrị ọnwụ, ọha na-egbuzi kịta chakachakachakachakata. Mana all those tricks, all those things aka has to go. Onweghị na-eto mmụta ọkwa ife nwa ikolobịa na-agba mbọ kwụba aka ya ọtọ. You will go far. No matter how small ị na-earn, osikwa ya bụrụ na 1,000 ka ị na-earn to 2,000 ka ma anya bụrụ n'udo na ọnwụ na-eji eziokwu mara gị. Bible says, the gift of man maketh way for him. He will stand before kings, not before men. He will stand before kings. Biko umibai then there were one. This issue of going back to the root. Development now, people are getting more enlightened. On Docha make about the bottom. On Docha make about the bottom. For a money segi uchibe ogodoge uchibe hini ne uchi. Gosi iki esi kwa akwa, gosi iki esi mehe odelege na mma. Gosi ku usori esi at the end of the day sina onya hago buluge. That you are going back to the root. All of you are intentionally becoming a ritualist. Ritualist kuru na achikpa because unu nacho unweti ya n'ike. At the end of the day, everybody want to go back to the root. Kenemonyo but nasina onye mala asu osu anodo ima asu isuwa ya nana kodenu mbozo.